ụmụaka di m mụrụ bifo wee nụba m n'ezu m oshi na-eti m ihe. Ofu nwaanyị sị m na ya nụrụ di, mana dis guy na-anụ ya na ọnụbugo nwaanyị mụtasị ụmụaka bifo wee nụba ya. Mana ụmụaka etopụsigo okolobịa na agbọghọbịa. Mana ya nwa na ya na-alụ ezigbo ọlụ, na ya na-eme ọfụma very well. Ya wee bata wee bido wee na-azụ ụmụaka anọ, na-akwụrụ ha ụgwọ akwụkwọ, na-emelụ ha ihe niile. Ụmụaka wee bido ya dobe ego ha ewelụ ịghọta. Bosi ọbụla ya jụzi na amanye ha ego na ego adọrọ, na fa ama nkwe o, na fa ga-asị nọ maka na ọ chọrọ inye ha, maka na ha bidozi kpalịbịa ya wee kwụsịzịa inye ha ego. Maka na o nwee one day ya na ụmụaka nwere okwu maka ihe gbasara ego, ya wee sị na ya amanye ha. This guy wee kwuchieli ụzọ sị na ya ama mpụ, ya wee kwa anya aka ma anya ụla, o wee bọlụ, ya wee makwa ọzọ wee tibie ife, tisie enyi ife. Die wee bata, ya wee gwa die wee sị ya na ya gbara onye a ga-ebelive ebelive. Na ụmụaka na-asị na fa etirie ife, na ya nwa na-asị na afa tilie ife, ka ezi onye a ga-ebelive. Etu a ka ikpe afọ si wee na. Olukwe mbosi ọzọ ya na fa na-abụ mekwa ihe the other one kwa anya aka ya ada obulu mmiri kwa anya die batanya agwa ya die si ya na afụrụ ihe mee n'anya ka eke ya si ebelive dị eziokwu, na ya mara onye a ga-ebelive. Ọkwa ifuga ihe this guy na-eme. Si ike wee kwụrụ ọtọ wee gwa ya wee jụzie na ya ma nkwụzịrị ha ụgwọ akwụkwọ, na o nwere ihe a ga-emezịrị ha. Ụmụaka wee buzie elu agha wee tụkwasị ya ihe nye emene. Ya esinye nri n'ọkụ ha agbụ ya nkịtị, nri afụ na-eghe ya nwee ike sị ka ya jesa arụ ya na-apụtafe ebulu dị nri. Ya na-agwa papafe nwere ike ikwu neten ma kọshọn ụmụaka. Ike wee kwụrụ ọtọ wee gwa ya ya wee sị papafa na ya buo ihe a okenye ga-ebu okwerie na ya ga-ahapụ this marriage. Ọkwa ifugo esi anya biko ya nwekwenu ndidi na obere oge ụmụaka anụnwa onye ọbụla eti isi ofu ebe ya na ya na-aba anụba di na nwunye. Mana ọ bụrụ ya bụ nsogbu, na nsogbu bụ na ụmụ ya ga-etisi enyi ife, mesie enyi ajọ ife, mee ntame nke o nwere ike ịbalụfa mba ma ọ chọọ ya bụ ife o, ma ọ sị kedu onye wele ihe a. N'ọsọsịa ka ụmụaka na-erespekt si ihe okwu ka ha na-eme. O wee luo one day ụmụaka anụnwa wee bulu motie, maka na ya na-agba moto sef bifo die wee bịa kanụbịa ya na-eme ọfụma wee lee. Ya wee chọọ ndị ga-emeli investigeshọn, ha wee mesie investigeshọn, ha wee sị na ụmụaka fụle dat moto die si na ọ bụrụ eziokwu ma o jide efe n'aka. Ya wee decide ya na ya ga-akpọ polisi ka polisi chọba dị moto, ọ chọta ya ka ọ taa onye ọbụla zuolu dị moto afụfụ. Di ya jụ sị na nke a ama nne. Papa ifugo na ya chọọ ka ya sibe nwoke pụọ jee na nke nwanne ya nwaanyị nọla ebe afọ kpọọ polisi ka polisi chọba dị moto, ọ chọta ka ọ kpụrụ ụmụaka afọ kpọchie na ife ya chọrọ ime. Maka na ya digo ihe niile ma ife onu ma slipas ma ego ma nta ma nke, mana ya ma ndị dis moto. Maka na papafa nwee moto feburolu nke papafa jele nọ nke nyanwa, and na papafa nwere ife ọ chọrọ ime maka dis moto. Die wee sị ya na ọ bụ na ọ kpọọ polisi na this marriage is over. Ya wee sị ka amala ife ndị mmadụ lụ, ma onye gaa n'iru jee kpọọ polisi ka achọọ dis moto, achọta ya ka akpụrụfa kpọchie wee taa ha afụfụ. Ka onye ga-eti n'ihe die na-ekwu gbaza nnọọ ụmụaka nkịtị ka ha zubi ya oshi. In fact na ya chọzi dis marriage, mana ya chọlili ịta ụmụaka ha afụfụ before ya wee pụọ. Si na nke kasị njọ bụ emesi ụmụaka afa na-akpụ ya agadi nwanya bebi dutoni abụrụzi nwatakịrị wee bịa ka wee nụba papafa. Andị na onye wakpata anya ji wee nụba nwoke nụbugo nwaanyị, mana ya mara na etu ka o si adọrọ ya. Na-eche na this man at least wee protect ye as a wife, mana ebe ọ dụrụ already na nsogbu adọrọ na marriage abụrụ by force n'ike agwụghị ya. Akwa ịghọtago. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị a aka iji ma ife ọ ga-eme. Ma nyekwazialụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.